Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwanyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka erighị anyị fọntambaki, ndị oche eri anyị fọntambaki. Fada sikara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, ụlọ ụka dapụ. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana sị na ọma mpe. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ onye isi na-anọ n'isi Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Oraifite dị na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị tata, what you must do after afa and you don't have money to do their spiritual work. Onye ma bụ isiokwu anyị, gee ntị ka ịmụta ihe ga-abara uru taa. Ka ọzọzi bụ isiokwu ndị wee bịa n'ụbọchị taa, agwara m gị ya. Nke ọzọzi ihe ama bụ na tata bụ ụbọchị afọ. A sị na afọ ya pụtara anyị ihe ọma ma fọkwara anyị ihe ọjọọ. Nke ọzọzi ihe amasị bụ na ọkwa dị mkpa. Echefuta na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị a bido taa. Yes, anyị ejegoro na tempụl jee chụọ aja gọọ ọfọ n'isi ndị niile na-esonyere anyị na aja. O ruzie n'oge ihe, anyị gazie n'ihu entity support na tempụl jee chụọ aja ihe mme, wee present gwa prayer request ndị niile sonyere anyị all over the globe and friends of the temple to entity support. And anyị kwuru na distance abụrụ ebara ya, amesizi anyị mesara aka na anya bụ aja ọtụtụ ndị mmadụ na-esonyere anyị na ya, irrespective of okpukpere onye so ya, maka na ya bụ aja bụ nke ikwubi okwu. Then anyị emegide oruzie na 19th, anyị chịkọta ya n'ụkwazi saraka.
ka bụ ihe ya ama ka ọzọ si ya amasị bụ na every Monday and Wednesday ụbọchị anyị ga-ekwubi okwu n'isi Friends of the Temple and ndị enyi anyị and the fans anyị all over the globe and our partners. Ụbọchị anyị ga-ekwubi okwu kpebi ekpere ha ekpere ọgwụ ụbọchị anyị ji enwe counseling na temple. Yes, anyị na-ekwubi okwu ikwubi okwu anyị na-ekwubi onye ọbụla ya eketa oke na ya ma ndị nọ n'olu ma ndị nọ n'Igbo. Ọgwazie counseling nke chọrọ ibe na temple ụfọdụ ike isonye na counseling anyị. Then nke a bụ ihe kwesịrị ịma echefuna. Then n'ụbọchị tata n'isiokwu anyị ji bịa meseji anyị eji bịa tata anyị achọrọ ka o too ogologo nnukwu mana anyị aga straight to the point. Yesterday ka anyị kọọ gbasara afa ihe kwesịrị ịma gbasara afa mana taa ihe a chọrọ ịkọwara gị bụ ihe ị ga-eme ma ọ bụrụ na agbasịala gị afa mana ị nwere ego ị ga-eji wee lụọ ọrụ. Gee ntị ma gee ntị nke ọma. Dịka nsikwu agwa gị na afa bụ spiritual lab. Afa bụrụ solution on its own. Mana afa bụ to pinpoint for you where your problem and challenges is coming from. Ka mma alụghị atụ na-agba alụghị afa wee kwuo n'inwere 1 2 3 4 is for you to know where you pay attention. Example, na-agba alụghị afa ma ọ bụ n'ije lab, let's say n'ije lab wee sị na inwere diabetes. Ọ bụrụzi mmadụ ga-agwa gị na enwere some diets ị ga-eme avoid. Ọ bụrụ mmadụ ga-agwa gị na ị kwesịrị ka ime avoid too much intake of alcohol. Ma ọ bụrụ na ị chọrọ ka ọnọdụ gị remain stable ma ọ bụ ka ọnọdụ na-aka onye mma ghara isi from bad to worst. So ọnya ihe ị kwesịrị ịma. Ọnọdụ ama esi from bad to worst ma ọ bụrụ na ime ihe ị kwesịrị ime. So ọ ihe agba n'afa. So afa ahụ bụ ịgwa gị ihe ị nwere ike ime ka mma alụghị atụ. Na-agbasịala afa ọ bụrụ na mmadụ nwere na ndị mmiri pụtara n'afa gị mebi na-akụghị aja ije. Kedu ihe ị niile ka ime? Ihe ị niile ka ime bụ ịma na ifocus attention to ndị mmiri wee yọọ ha ayịyọ. Enwere ike ihe ya pụta n'afa ga-abụrụ na ka ịchụpụ aja ogologo ụzọ ma ọ wụ kwapụ ibu ndị uke. Enwere ike ọ bụrụ na ihe pụta n'afa gị bụ ihe ọ bụ n'ọjị ma chi gị ma ọ bụ ndị iche na wara ọ bụ n'ọjị ka ị awọ. Ihe mmụọ chọrọ ịchụrụ interested bụ attention ipel ka mmakwat. Ọ bụrụ na o nwere onye maka na agbabatara n'afọ abụ nwere ike ọ bụrụ na o nwere mmụọ na-agba gị ụgwọ maka 1 or 2. Na ihe dị mkpa bụ kedu ka isi wee gosi dịkwa sọrị na ihe dị etu a dị n'iji ụgwọ dị etu a na ekwubere ya maybe out of ignorant maybe maka na nwere ya. Example, ọ bụ na mmadụ ji ụgwọ mana onye a na-awafụ ọsọ Eze-Ana na ya rụtakwa na ụgwọ anyị ji bido nwokworo m. Okwu dị mma na-eme ka olu ma ọkwa ọnụ ma jụọ ya ọkwa eziokwu. Ndị oyibo kpọrọ ya magic words. Ndị oyibo kpọrọ ya magic words. Etu a ka ọ dịkwu na mmụọ. Ọ bụrụ na mmụọ na-abata n'afọ na-agba ụgwọ nka na-emeghị nka na-eme ihe ị nidiri obiọma ka ngwa gosi ọ bụ the things ị na-enwe nwere ike o nwere nke ya wee ma ọ bụrụ na ihe niile ihe ma ọjị ije wapụ ọjị to show na ịma na ihe dị etu a dịrị gị maka na mmiri dọrọ nwa eju dọrọ nwa nkịta. Ọkwa onye kwụ ụgwọ ji nwere onwe mana na ọ dịrọ ọ bụ na ọ dịrọ mana ihe mmụọ chọrọ ụda commitment igosi consign kebe isiokwu na onye ji m ụgwọ na-akpọ ụgwọ ọhụrụ ọfụma ọsụma Eze-Ana na ego a dịkwara ya n'obi mana na-enwere ya o nwere ihe ga-eme o nwere ike iji m ụgwọ afọ yes ya mana onye na-aghọ ọfụ m ochi aịdọ nke ya lụọ ụzọ look go the other side. O nwere m ike ifiru na onye a nwere dị money mana ọ chọrọ ka ọ mara ihe m ga-eme ka mụ na ya nwasịa. Etu akọ dị gị na mmụọ. So ịgba afọ ịgbara ọsọ na ịgba afọ abụ ka ị mara ebe ihe na-eme gị si ị na-ayọzi ayịyọ. Ya o nwere ka nwa o nwere afọ ya agbachala gị ọ bụrụ na adara ada na nke a na nsị ala nsogbu dị na nke a ga-eme nke a ga-eme
o nwere ike ọjị ka ị nidiri ịwa ọjị wee yọọ ha biko iwu ndajụọ na ọdụrọ ana ha nwa mana ọdụrọ mana ihe a chọrọ igosi mekọp igosi ịyọ mgbaghara obi umeala. Agwara m gwa maka Hezekaya na Baịbụl a kwuru na ọ ga-anwụ, agwa onye ama ji ekwe na ọ ga-anwụ, mana o wutie o wee daa wee yọwa wee ruo ntụ rube uju wee sị na akwụ ya metụ Chineke n'obi wee dekwe 15 years. Etu ahụ ọ dị gị nwa. Afọ abụrụ the end on his own. Afọ is like the beginning. Mana whether m ihe agba n'afọ ọ ga-eme depending on your action. Yes, gwa na-ere m anya ya action. Mana esikwa na mmụọ ka ya na mga na mmụọ adị ama aka maka na ime will war with the spirits. Ịghọtara ya? Onye na-agba egwu surugede maka na egwu surugede bụ egwu ndị mmụọ. You can never win the spirits. Maka they lose nothing. Ịchọ ha agba egwu film. Mana gị na mmụọ amara aka mana biko ayịyọ ka ị nwere. A sị na ile ọma ka ejire ji aka n'okwu. Ọkwa eziokwu. So na ihe ị kwesịrị ime bụ nke mbụ agbasịala gị afa. O nwere nke bụ sọ ọjị ka ị ga-eme iwe adajụlata pendịrị mgbe ego bịara. Nwee nke bụ nọọsụ akpa. Ị mara enwere ike iji akpa ma ọ wụ ụdịm. O nwere ihe ga na-eme ọwụ na ihe ga-eweta asidenti nwere ike ime na mmadụ ga-anwụ ma ọ bụ na mmadụ nọ n'ute ọrịa. Ihe niile ka e were urie mee ya etu esi eme mesịa ya efu onye ahụ nọ n'ute ọrịa ekwuru na ọya onye ahụ enwere onwe. Ị ma na enwere ike iji urie gbaa mmadụ onwe. O dipendịrị ihe wụ mmụọ ahụ na-ada ya ụgwọ. Afa ya erebido. O nwere nke bụ akwa. O nwere simple rituals ma o nwere nke bụ akwa. Ọ bụrụ ndị ilo na-achọ ka ha chụọ gị na-eduyere gị iwe na asị na-edute ndị iwe na asị ndị ọchọ ngonogu ka agbachuo gị ilo nwanna gị. Nwere nke bụ dọsa akwa ka inye dịrị iji wee jụcha ahụ gị. Ịjụcha ahụ gị si na onwere onye nọchiri ụzọ, onwere onye iji nke ya, mana onye ọbụla sị ka o jide nke gị elu na anaghị aya aja. Ụbụcha iwe gafere isi mgbere na idebe na were okwu aka n'ikpe ya si na ndị ilo na-eto a etigba egbukwu agbapụ ndị ilo gị kpaa ya okwu aka nri gbakwa ya okwu aka ebe si na-eto aka esi agbapụ ndị ilo gị ka okwu aka ebe. Emechaa ya echere aja na efee n'isi gị wụọ aka nri wụọ ya chịrịwa aka ebe were aja na ala efee n'isi wụọ ya werezi abụ abụọ ya tiwa ya. Ụmụ simple ritual. O nwere nke bụ na ọ da na ibu ndị ọgbọ nke bụ ibu anyị agbapụ n'ilo ego nekwara mana ọ gị wee ma ihe ị kwesịrị ime. Nwee nke bụ nọ n'ibu ọrụ na-eri ahụ akpọ wee je na mmiri mana ọ gị wee ma dịrị anyị ya eme. Example, o nwere ike ịkpasu gị iwe na-asị na onye a this boy na-aga esi ọkabịa kpụrụ ya taa maka ihe iwe ọ kpasuru gị. Mana o nwere onye ọmara ihe ọ ga-eme, o nwere ọmara ihe ọ kwesịrị ime. O nwere ike je kpọta ofu onye wee ezigbote enyi nwoke gị na 5 and 6 jee yọwa ya. Enyi nwoke a bifo na oyite enyi nwoke a abịa sudo because of nyawa ịgba alụ edeto at least iji ekwu ya more time instead of ekpere ya jewa ọka ịfụ na agbụrụ mmiri n'obi ga-adajụọ. Etu a ka ọ dị. Enwekwa problem ị ga-enwe enidie na-enwere onye nchụaja gị kwubi okwu n'isi gị wee plead for mercy for more time. Ijekwana jee si ka ije biwe ego jee biwe loan. Isikwana ka ije bie ego nwere ọmụrụ nwa ka i wee mee gịnị ka i wee jee rụọ ọrụ is wrong plan. Ọbara ọ bụrụ fe ndị isi na o nwere onye nwere ike inye ego 1 or 2 maybe small money ịmakwa na ịghọtawo emeghị anya na nwere ike ọnwụ na ngwa ahịa gị na-abata nwụọ na igwe zụọ dị capital nwere ike si deba oge nwanye m ya nwee complete ego ilepụtakwa ego na shop echi ka inye kaadị iche. Mana gị nwaanyị jee borrowing with interest ka i wee lụọ ọrụ no you're not allowed. Mmụọ na-afụ obi gị anya. Ihe dị mkpa bụ na inwe ọgwa na inwe otu obiọma. Ịghọtara ya? Ọ bụrụ na mmụọ makarịrị ka mara ihe. Mmụọ ma mgbe ọ dị mara mgbe ọ dịrọ. Mmụọ ma mgbe ọ dị mana ị chọrọ ka ị mara ihe mmụọ ga-eme. Na ọ dụrọ ọbụla ọ dụrọ onye jighị ụgwọ nke bụ eziokwu ewesa achịcha efu na onwere ego ji n'ọnwa eziokwu na ọ dụrọ ndị mmadụ ga-asị nwanne anyị mana ọ bụrụ na ọ dị refuse to pay
onye nwa ihe ga-etriga onye na-agba ụgwọ. So ọ bụrụ na agbaala gị afa nwere ego kedụ mgbe onye ka m ji agwa maka spiritual insight nwee mgbe gị na mmụọ ji akparịta nkata sia ndị mmiri ndị otu m ndị yi ụwa m na mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi na m kwetakwa na mmemmere ụlọ ihe mana na ọ dọrọ biko mee senụ m ndị ụmụọgọ senụ m ihe ọma na-eme m shọpụ mkpọchiri akpọchi adịghị azụzi ahịa mee na ka afesịba ka m nweta ego na mmemmere ụlọ ihe mana ka gbakwa arụ inyewakwa ha ha mechasị oke ka anyị nwee opportunity ileta ego idikwana ya ego anwa cheta na enyi nwaanyị na-agbawa ụgwọ Infinix phone and na ọ bụrụ na ị gotara na Infinix phone na ọ ma enyezi gị nke ọzọ biko ya nwere nke ọzọ ya nwanyere ya ọ bụrụ na mmụọ chọrọ ikwe nkwa ime nkwa ọ bụrụ na esi ha na ịnweta ego n'ihi emie kabadị ịnweta ego don't divert that money for another thing. Ịlụtara na ị ga-eme ya birthday ịlụtara na ya eje spend ego na o nwere enyi nwaanyị kwere nkwa ma enyi nwoke kwere nkwa ịghọtara ya o use money ihe abara uru he ga-use your money on feeding ime ya those basic thing. Yes esikwara na ahụ na ahịa gị ịnọ n'ute ọrịa ma ọ bụ na iji landlord ụgwọ mmụọ ụta those ones are basic ịghọtara ya ọ bụrụ na ahụ na ahịa n'inwe typhoid need na ị ga-eji ụlọ ọgwụ maybe 20-30,000 naira to cure yourself. Don't use that 20-30,000 naira si ka ijelụgba ọrụ because ihe na-eme gị ewu normal physical ahụ adịrọ gị go and treat yourself first unless ihe na-emezi gị ọ bụ amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwụ ya bụ ihe mmụọ aka mmụọ dị na ya ije na lọd ụgwọ kwụọ na lọd ụgwọ ịghọtara ya ihe eme those basic things imesi ya those basic things mana those ndị nke ọzọ abụzi for fun ịghọtara ya and then na-ejezi into for merriment, you know, changing your wardrobe, changing your car, changing all those things, clothing your girlfriend, clothing your boyfriend, and all those things. Those things are not necessary. But those basic eating very important. Mama, in as much as even if na ihe ndị ahụ gwara n'afọ n'ime bere ya nwanne o nwere ihe ndị ị ga na-eme ịda awapụ ọchị na-elotalụ mmụọ uche gị dị ya ha biko ha nyeghị m ọta ego bịa ntụrụ ego bịa mee ya akọrọ m na akụkọ ofu onye ebere ahụ ebere tempo wee onye nwara ọkọrọ ya ka onye ọya ebite wee sịa nene tinye dị n'ụzọ wee sịa na ihe fọm na nwere ụgwọ nọọsịsa gọrọ otu fid echi dị very important ọnya kachasị above based on ihe ahịọpụta n'afịa wee jewe gbaa ya ka dị mmadụ emesịarịa ya dide a na-emesịrị ya ka mmadụ kpọrọ ya wee ya nọ ya ebido bie ọkwa ya ahịa from China mana mgbe ebibeziri ya na China ahụ ka nye nwa were usie ego jee mezuo nkwa ahụ o kwegoro mmụọ na onwe a na-ego pụtawara ya na ya ga-eme ọ gbazie nkịtị over 6 months ihe na-agara ya after 6 months akụchikwa dị ụzọ kịta kedu ọnụ ọya eji onye na-agwa mmụọ ya biko nye m give me more time na mmemme na egopụta so it doesn't work that way. Kama ihe ekwe ngwaghara ime ekwere ekwe ha tọọ na Ugochi tụọ na temple onye ọ na-abịago na temple mana adịghị m anọkọta sị gị kere ihe ị ga-emere eze I don't ask such questions. Egworo nwere onye nsịrị kere ihe ị ga-emere eze no nwe bụ ọkwa na onye n'ụlọ ọrụ ihe ọma mere m si nye m dis onye m da no mme m si n'obi yes onwe onye n'obi tụmụ na-agwụ m si ekwu asị m sikwa m onwe onye a lụrụ ọrụ ihe ọma mere ya kpọọ eze na ya nwa na-ege anya adịmasị ha na-ekwe ihe onye dị etu a weta ha gozie ya mana ọ bụrụ na ọmụnwa ya eritetere ihe ihe weta n'ọnwa ọbụla onye ọbụla na-efolo ihe ya na chi na akara aka ekwu ghọtara ya so onye na-achịkọwalụ gị bụ you will never put the person under pressure whatsoever. Even if you are ekwe nkwa sị kwe nkwa ihe emewu ọ bụrụ na ihe egbu ihe chi ọkpa anọ kwe nkwa ọkụkọ ma ọ bụ sị na ị ga-egbu ihe mmehie na ịkpọ ihe ọbụla afa ọ bụrụ na ego ọgọpụta igbu ọ bụrụ na ego egbupụta ọ bụkwa na ego efi pụtara igbu ghọtara ya
So, mana put onwe unnecessary pressure na in this new year. Agwara gị basically kwesịrị ime mana ihe dị mkpa bụ echefukwana inwe ya time for ego ọfọ for 21 days rituals ka a na-eme. Imesịa ya were ego dị na je ndị ayọ. Very important. Imesịa ya, you can start it over, all over and all over again. Like me on the temple, and me make him on daily basis. Now at church, and then Saraka on daily basis. What every day. Yesterday at the temple, people came in. Understand? And they see me bookta. The Maya teacher. But today, people will still troop in. So it's normal. So even the child video, one to show you jụọ ya nwa ajụjụ ọbụla ị nwere jụọ m aga m enyere ya aka forward ya 3 mmecha ya ọ bụrụ na nwere ajụjụ ị nwere send them message na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Abụ ihe kwesịrị ịma. Nke ọzọ dịka ibie bụ ichefuna nnerecha vidiyo tụsara ya ndị ọzọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa kwuo m okwu ngozi n'isi ndị niile sonyela anyị all over the world. Ndị niile gbagoro afa na ndụ ha mana ha enwere ego ha ga-eji wee rụọ. Honestly, they are very broke. May they receive help. Ka echeta ha ka ndị angelo nke Chukwu ndị na-agagharị na-eme mma cheta ndị ọnọdụ ha dị ala ma bulie ha elu ka ha kwụsị ịkọ ọta na ndị niile na-akọ ọta eri arọ ogologo oge. Ekwubie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile na arọ 2023 a ga-abụ arọ mbuli elu na ịlụta ha. Chidimma ga-eso ha na ha ga-apụta ihe na ha ga-ebu ude n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwukwa m sị na distance abụghị ebara ya ma ndị nọ n'oru ma ndị nọ n'ikuku, ndị niile na-anụ olu a, ndị niile nọ under the influence of my voice, may they receive help and protection from negative energies and from evil men. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye niile si n'aka ya bịa. Ya gazie nụ. Nlecha vidiyo atụsara ya ndị ọzọ.